Osote Govano Anambra State Dr. Bezim na-agwa ndị dum nọ n'otu All Progressives Grand Alliance APGA kachasị ndị eji okwu agba izu nọ n'ime steeti ka ha mee ka ụmụafọ steeti amata maka ọrụ ọma dị iche iche ọchịchị ahụ na-arụ na steeti a n'okpuru ọchịchị Gọvanọ Chukwuma Soludo. Osote Gọvanọ nyere ndụmọdụ amagba ahụ ume a n'obi gọọmenti n'aka mgbe e nwere ọgbakọ ndị eji okwu ha agba izu sitere otu APGA n'ime Anambra Central Senatorial District nke steeti a. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kwupụtara na ọchịchị ọkammụta Chukwuma Soludo nwere ezi mkpebi ịhụ na ihe dịrị ndị Anambra niile n'uju mma ma mee ka ha bụ ndị ga-elite elele n'ihe gbasara ọchịchị steeti a, ebe ọ rụtụziri aka mkpa ọ dị na ndị eji okwu agba izu n'otu APGA ga-agbanyesi ike ịdị na-agbasa ozi ọrụ ọma dị iche iche Gọvanọ Chukwuma Soludo nakwazi otu APGA na-alụ na Anambra steeti n'oge ugbu a, ya nakwazi amụma dị iche iche gọọmenti steeti a wepụtara iji wee nyere ọha mmadụ nọ na Anambra steeti aka. Dọkịnta Ibezim gara n'iru kwue na ọchịchị n'ugbu a arụgo ọtụtụ ọrụ ịhụ na e nwere ezi nchekwa ndụ na akụnụba na steeti a ma mekwezie ka ndị mmadụ nwee ọrụ ha na-alụ iji nyere onwe ha aka n'ibi ndụ ha, ebe o kwupụtara na gọọmenti Soludo ga-agazi n'iru ịhụ na ihe ọma niile kwesịrị ilu onye Anambra ọbụla aka lụrụ ya aka n'uju n'agbanyeghị mpaghara steeti a o si na ya. Onye ji ọkwa chairman nke otu APGA na steeti a bụ Chief Ifeatụ Obi Okoye kwupụtara na ezi ọchịchị nke ọkammụta Chukwuma Soludo emego ka otu APGA bụrụ ihe gbagotere n'ogogo dị elu ma nwekwezie ihe a ga-eji wee tụrụ ugo na ihe ndọrọ ndọrọ ọchịchị a ga-emerube n'oge na-abịa abịa na steeti a, ebe o kwupụtaziri mkpa ọ dị na ndị Anambra ga n'iru n'inye ọchịchị a nkwado iji wee mee ka amụma niile ọ nwere maka ọdịmma ndị Anambra bụ ihe ga-apụta ihe n'oge na-adịghị anya. N'okwu ha dị iche iche, onye na-anọchite anya njikọ ọka 2 n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Jude Akpụa ya nakwazi onye ji ọkwa onye enyemaka pụrụ iche nye Gọvanọ Soludo n'ihe gbasara ịgbasa ozi banyere ihe ndọrọ ndọrọ ọchịchị bụ Oriakụ Felicia Okeka kwere nnọọ nkwa na ha ga-ejikọ aka ọnụ ha na ndị eji okwu agba izu n'otu APGA ndị ọzọ ma hụ na a na-agbasa ozi ọma banyere ọrụ ọma dị iche iche Gọvanọ Soludo n'otu APGA na-alụ na Anambra steeti iji wee mee ka ndị mmadụ gaa n'iru inye ọchịchị Soludo nkwado otu o si wee kwesịe, ebe ha gosipụtaziri olileanya ha nwere na mgbe na-adịghị anya n'otu APGA ga-ewere ọkwa ọchịchị na steeti niile dị na Nigeria. N'okwu nke ya, onye ji ọkwa Managing Director nke Anambra State Health Insurance Agency bụ Dọkịnta Simeon Onyemaechi onye kwupụtara na ndị Anambra bụ nnọọ ndị kwesịrị ka a ghara icheta ha echeta mkpa ọ dị banyere inye ọchịchị n'ugbu a nkwado na steeti a, ebe ọ kọwara na ọchịchị Soludo ewetago ihe ọma dị iche iche na Anambra steeti ọkachasị nke o mere na ya bụ amụma ewepụtara iji na-ewulite ahụike ndị Anambra site n'aka ụlọ ọrụ akpọrọ Anambra State Health Insurance Agency nke ọ bụ onye isi ya, ebe ọ kọwaziri na ọ dị nnọọ ezigbo mkpa na ndị Anambra ndị ka na-edebere aha ha na ya bụ amụma ahụike ga-aga n'ụlọ ọrụ ya bụ APGA jedebe aha ha, ebe o kwupụtara na ọ bụ naanị N$12 ka ọ ga-ewe mmadụ iji wee deba aha ya malite elele na ya bụ amụma. Site n'obi gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.